Ana m agwa ji a n'afa nke nna na nke ọkpara na nke mmụọ nsọ. Amen. Anyị na-ekele n'ụzọ pụrụ iche ndị sekuriti niile bụ ndị nọnyere anyị. We recognize the presence of General D.C. Okonkwo, the Admin. Come on, hey! Come on, come on, please. Ah!